Ndewonu ndị ebe anyị, ọ bụ ihe dị nwa unu nwaanyị nwa afọ Igbo. Abịakwala m ọzọ n'ụbọchị nke taa iwetara unu ihe mmụta ahụike ndị Igbo. So if you are just joining us for the first time, I conduct my lessons in Igbo and then at the end I will summarize in English. So ihe anyị ga-ekwutu agbata ụkwụ taa kwutu bụ ihe ndị oyibo ma ndị bekee na-akpọ constipation. So ọ bụ ihe a na-akpọ afọ mkpachi. So o nwetụla mgbe ị nọ oge ị nọ ga-achọrọ ịnyụ nsị, ọ naghị ekwu mpụta, ibi na enwere ike gaa nwee ihe na-akpọ pressure ịnọ ebe ahụ nsị si apụta n'ike, ma ọ bụ afọ eme ka ọ fụtụrụ gị ụfụ, makwa na ị na-anyụ ya ọ dị ka ị na-achị nsị ahụ achị ịchịpụta ya, and ọ dịghị mma ịchị nsị. Okay. So onye ahụ jisi ike, onwe otu o si jisi ike nyụọ ya abịa dịcha ka mgbe ụfọdụ ya dị ka nsị ewu nke dịka nsị ewu so ọ ya bụ ihe m chọrọ ịgbata ụkwụ taa. Okay. Mgbe ụfọdụ kwanụ like gịnị na-akpatakwana ihe a? Okay. So ihe ahụ ndị bekee ma ndị oyibo na-akpọ muscle. Okay. Ọ bụ na muscle nọ na ebe afọ mmadụ ọ naghị contract ọfụma. Okay. So because anyị rie nri ya banye so ya gagharịcha n'afọ ọ na-eme otu almost like a machine, but a ga-ekpọ ya like muscle ya na contract na-emekwa nri ahụ na-epush down. So mgbe ọ na-erutakwa na the large intestine akịrị afọ nke ukwu ahụ, ya na contract otu na-apụ until ya gawa pụọ mgbe a ga-enyepụ nsị ahụ. So ọ bụ na ọ na-contract chaa ọfụma, ọ bụ like ya bụ na ọ dị slow, na o ji nwayọọ, then ọ ga-eteki time for nsị ịpụta. So while ọ na-eteki time, onwe mmiri ka nọ na nsị ahụ, because ahụ gị na-ewere si ihe dị mma nọ na nri iriri wekwara mmiri n'ọkụ ya na so until ya rute ebe large intestine ahụ, ya ewere tupu nke fọrọ afọ before ya apụtawa nyụpụsịa nsị bụ ihe ndị ihe mgbe irichara nri ndị ahụ ga-achọ gị ya apụsịa. Okay. So ya na-eteki time jiri nwayọ na-apụ, then mmụọ mmiri a na-eso ya. Okay. So ya na-amịtụkwu mmụọ mmiri, so ahụ ga na-amịtụkwu mmụọ. So then by the time ọ ga-eru mgbe ị ga-enyụpụ ya osi ike. So ọ bụ na ọ na-eteki time for muscle ahụ ya na contract, ọkụ ya bụ na nsị abịala si ike. So enwetụgasịkwa ọtụtụ ihe ndị ọzọ nwere ike ịkọsị ya. Ọ bụ na mmadụ nwere ihe ndị bekee na-akpọ nerve problems. Okay. So nerve na-enyekwa aka that side, ebe ahụ akịrị afọ n'ibe ike nsị ahụ nọ. Nke ọ bụ na enwegasị na mmadụ nwere ọrịa metụtara nerves ya, so o nwere ike ya ome nsị ahụ aga-ịpụta mgbe o kwesịrị ịpụta. Then ọ nwekwa ihe a na-akpọ mgbe ụfọdụ ndị mmadụ enwegasị ọrịa dị iche iche, so ọ bụ na ka mkpọ ya pelvic floor. Okay. So ebe ukwu mmadụ, ka mkpọ ya ukwu mmadụ, o nwere ike ime onye ọbụla ma nwoke ma nwaanyị, but mgbe ụfọdụ o nwere ike imekwa ụmụ nwaanyị karịa because ụmụ nwaanyị na-amụ nwa. So mgbe in the process evuchara afọ ime ahụ bịa mụọ nwa, muscle ahụ na-ebe ukwu ahụ nwere ike bịa dị ọ ga-esi machi ike. Okay. Ọ ga-esi machi ike ọfụma. So o nwekwara ike ya aka ime ka ihe gbasara ịnyụ nsị na-enyetụkwa nsogbu. Okay. So nke ọ ga-epushu masị ahụ otu o kwesịrị isi pushu maka muscle ahụ dịgasị weak. So o nwekwa ihe a na-akpọ Kegel exercise, but ihe ahụ ga-abụ ihe m ga-akọwakwanụ mgbe ọzọ. But that Kegel exercise ọ na-adị enye aka mee ka muscle ahụ situ ike. Okay. So ọ bụrụ onye nwere ekwentị mana nwere ike luko ya beta ọwụ ihe m ga-akọwa ugbu a. Okay. But Kegel exercise nwere ike help, KEGEL na ndị bekee. All right. So
mgbe ụfọdụ kwa na olee otu ị ga-esi mata na mmadụ afọ na-akpachi onye ahụ. So mgbe ụfọdụ mmadụ nwere ike otu a na-ekwu afọ nwere ike na-afụtụkwa ya ụfụ, ndị bekee asa abdominal pain, o nwere ike na-enwetu afọ a na-afụtụ ya ụfụ. Then o nwere ike ebe ahụ nsisi apụta ebe ike, enwere ike nwee pressure dị ya. Then onye ahụ nyụọ nsisi ahụ nwere ike sichacha ike, okay, dị kpọcha nkụ. Then onye ahụ ịnyụ nsị ahụ ọ ga na-arụ onye ahụ nsị ahụ ịpụta, okay. Even o nwere ike onye ahụ nyọcha ya dịka ọ pụtachabe, ya dịkwa ka ọ ka fọrọ afọ, okay. Olekwana ihe nwere ike ịkpatasị ihe ndị a? Ọ bụkwa na mmadụ a na-eri nri bugasị fiber ọfụma, ndị bekee fiber, nri dịka mkpụrụ osisi gasị ma ọ bụ ahịhịa nri, oke. Ọ bụ na mmadụ a na-erita mmanya ọfụma, mmadụ a na-aṅụma mmiri ọfụma, mmadụ kwesịrị ịṅụ like 8 ounce cup, okay. So 8 of those in a day mmadụ kwesịrị ị na-aṅụ. Then ị na-agagharị emegharị ahụ, exercise bara nnukwute uru, okay. So mmadụ kwesịrị ị na-eme exercise, na-emuvu. Ọ bụrụ na mmadụ na-anọkarị ofu ebe, ọ na-enye nsogbu, ọ ga-enye ya nsogbu. Ọ ga-eme ọ ga-adịwa ahịa ya nyụọ nsị a nwere ike na-esi ike ya, nwere ike lead to constipation ofu ebe ahụ. So bilite na-emuvu. Then ihe a na-akpọ irregular bowel habits, ọ bụ na maybe o nwere ike bụrụ ụdị ọrụ gị ma whatever, but ọ bụ nsị gụọ gị na ị ga-aga nyụnwe ya, mgbe ahụ gaa na-eche ihe emekwa ka ọ banyere again. Then dị mụ ọ na-anọdị mmiri ahụ na-amịtụkwukwa, ahụ ga na-amịtụkwu mmụọ mmiri nọ na nsị ahụ, so ya na-esitukwa mmụọ ike, okay. So ọ dị mma nsị gụọ mmadụ, onye ahụ jisi ikeche ebe ọ ga-aga nyụọ ya. Then o nwe ụfọdụ ọgwụ ndị mmadụ na-aṅụ, maọbụ ọgwụ ahụ mgbu ndị bekee na-akpọ narcotics, or ọgwụ iron, so afọ iron replacement, so ọgwụ iron ahụ na-emekwasị ndị mmadụ akpọ nkụ. Alright. So ọ bụ na onye ahụ si nwere ike jụtụgasị ya ụmụ ajụjụ, olee ụdị ọgwụ ọ na-aṅụ, okay, olee otu ọrụ ya dụ, ma stress, oke nchegbu, ma gịnị, ọ na-emegharịkwa ahụ and all that, okay. So olee otu o si anyụ nsị, olee ihe bụ regular ya. Onwe ndị na-aga everyday, nwee ndị na-aga ugbo abụọ ma ugbo atọ in a day, onwe ndị na-aga ma ebi ofu ugbo n'abalị abụọ. But mgbe mmadụ nọ ga ya sị gị na onyube nsị n'oge gala ofu 1 week, hey, ọ na-edikwana enyemaka o. Ya ga-akwacha onye dibịa nọ nso ka ya mara otu a ga-esi mee ya agbakwala nkịtị. Onye ahụ agbala nkịtị, okay, because o nwere ike lead etu ihe ndị ọzọ dị more serious, okay. So onye ahụ gwa ndị mmadụ, ama m na kọcha Igbo anyị na-esokarị ọrịa eso, gwa ndị mmadụ, gwa ụmụnne gị, gwa ikwu na ibe gị, gwa ndị enyi gị, lekwa nsogbu ị nwere, ka chọrọ gị ụzọ otu a ga-esi ya aka, nyere gị aka. Agbala nkịtị, oke. Mgbe ụfọdụ agba nkịtị mgbe ihe ahụ dịzi serious, eburugo ebe onwezi ihe a ga-eme, okay. So ka ejisi ike na-achụ ewu ojii mgbe ihe ka dị, okay. So ihe a nakwa na-eji enyere ya aka bụ na-aṅụ mmiri, na-emegharị ahụ, okay, na-emegharị ahụ. Then riwe nri ahịhịa dị, rawa mkpụrụ osisi, so ọ bụrụ onye nwe diabetes, then ya adịkwa careful ka ha fere mkpụrụ osisi too much, especially ndị na-atọ berebere, ndị na-atọ shuga, okay. So but ahịhịa nri dị nnọọ nnukwuta mkpa. Then mgbe ụfọdụ enwegasị ọgwụ onye chemist, depending na ebe ị nọ, so ọ bụrụ ụfọdụ na ime village enwere ike ga ebe nọọsụ, ụfọdụ na-enwechagasị nọọsụ na around, maọbụ onye chemist, maọbụ asị ka aga na health center. So onwe nnọọ ebe ọbụla ị ga-aganwu gaa, mgbe ụfọdụ ha nwere ike nye gị ha na-akpọ stool softener, enwegasị ụmụ ọgwụ enwere ike nye gị ga-eyi aka ka stool, ka nsị ahụ nwere ike ịpụta, okay. Then enwekwa ihe a na-akpọ enema, bet ihe ndị a onye dibịa bekee ga-enyere gị aka, makwa na ọ bụrụ onye ị na-azụ ma ihe ndị a enwe, maọbụ ndị ahụ na-arụ na health center ha nwere, maọbụ onye chemist nwere ike nyere gị aka, okay. So then the last resort kwanụ bụ ihe a na-akpọ digital disinfection. Mgbe ụfọdụ ndị mmadụ etinye aka n'ike ha wepụtasịa nsị ahụ, but o nwere ike lead to more serious complications. So emekwala ya n'ụlọ, emena ya n'ụlọ. Ọ ndị dibịa bekee na-adị eme ihe a ma onye o doro anya, nke because enwe ihe a na-akpọ vagus nerve stimulation. O nwere ike mmadụ gị ime ka o wepụta nsị ahụ,
otu ahụ obi mmadụ na-akụ heartbeat ahụ nwere ike drop na onye ahụ mmadụ nwere ike pass ya out in the process. So please kpachara anya na nke ahụ, emene ya by yourself. Okay, all right. So yeah, then mgbe ụfọdụ kwukwu ihe otu ahụ esi anọ toilet ndị mgbe ochie ahụ a na-anọ dịka squat, ọ na-enyekwara nsị aka ịpụta. So but ọ bụ na ị nwe toilet, the modern toilet, so a squat la n'ime because ị nwere ike daba nga ahụ ma merụọ onwe gị ahụ, but ị nwere ike were small stool dote ụkwụ gị na small stool ahụ, dote ụkwụ gị n'elu ya, then ya adịzie ka squat, ọ na-help nsị ahụ ịpụta. Okay, so now let me try to summarize this real quick, okay, in English. All right, so we are talking about constipation today. So, and I'm talking about some of the pathophysiology of constipation. Number one, I'll talk about like a slowed transit. So when the muscle of the colon contracts too slow, that leads to more water absorption, and that leads to the stool becoming hard and dry. Okay, so, and then another one I will talk about is pelvic floor dysfunction. So when there is pelvic floor muscles, when the pelvic floor muscles are weak or damaged, maybe due to childbirth, it can lead to problems, like constipation. And Kegel exercises helps with to help with the pelvic floor, to help strengthen it again. So it's Kegel. So this is something that I will talk about next time. The Kegel exercise, I'll talk about it next time, not now. All right, so I don't want to make this too long. So then let's talk about the contributing factors to constipation. When you don't exercise a lot, you need to be moving, you need to be exercising. When someone takes low fiber, you don't eat enough fruits and vegetables, you don't drink enough water, you're supposed to drink at least 8 ounces, 8-ounce cups, you're supposed to drink 8 of those, at least. And then some medications, like narcotics and iron, can lead to constipation. And then irregular bowel habits can also lead to constipation, like you don't go when you're supposed to go. And then sometimes after pregnancy or delivery, so the pregnancy and delivery can affect the pelvic muscles. Okay, so, and then let's see some of the things that you may see is or feel. There may be abdominal pressure, rectal pressure, then difficult or infrequent passage of stools, and then hard and dry stool. All right, so what can we do to help with this? So if you think that you're having constipation, so taking fiber, drinking enough water, and exercising, taking stool softener too, going to maybe to the chemist or to the health center or to the doctor, so depending on where you are. So and there are over-the-counter stool softeners too that may help. And then enema. So but when it comes to enema, make sure that you have a healthcare provider guiding you. And the last resort for for treatment is digital disimpaction. Please do not try this at home. Do not attempt it at home. That's the last resort because of the vagal nerve stimulation, which can actually lead to it may lead to arrhythmia. Okay, which may be really fatal. So this is not something you try at home, but that's the last resort. All right, so another thing that helps is to pass stool is when you squat. So in the old days, they have those toilets that you squat. You can really squat very well, but don't try that in the regular modern toilet, with the bowl. Don't try that because you can, hurt yourself in the attempt. So, but you can place a stool and put your feet on the stool, so that helps to position you as if you are squatting. So that will help with the passage of the stool. All right, so that's what I have to say today about constipation. And I have a Bible verse. Okay, so Genesis chapter 1 verse 29. It says, I have given you every plant yielding seed that is on the face of the earth, and every tree with seed in its fruit, you shall have them as food. So God has given us
fruits and vegetables to eat, and that should help us to prevent constipation. So ihe Bible verse a na-ekwu, ọ sị na Chineke enyela anyị mkpụrụ osisi dị iche iche, ndị na-amị mkpụrụ osisi dị iche iche, ihe ọma dị iche iche o nyere anyị, ahịhịa nri dị iche iche ka anyị na-eri. Ihe ndị a ga-enyere anyị aka ka hafi nwee constipation. Okay, onwe abụ m nwere by Cyril Ibe. Okay, by Cyril, Cyril Ibe, Ibeh. Okay, so all right, enjoy the music. Chukwu na-enyekarị onye ọbụla, Chukwu na-enyekarị onye ọbụla, ọ na-enyekarị ndị olu oyibo na-akwụ ụgwọ n'ọnwa n'ọnwa. Ọ na-enye o. So to interpret this in English, it's saying that God gives us more than anybody else, more than any employer can give. The employer may be paying you maybe once a month, but God continues to give us. He continues to give us all the time. All right. Okay, so Lord, we thank you for this lesson, and I pray that people will learn. I pray that they will continue to use what you have given us on earth. You have given us so much. You have given us fruits and vegetables. You have given us so many good things that will help us to stay healthy. We pray that you will continue to guide us, Lord. Continue to help us to appreciate all the good things that you have done for us, Lord. Lord, you do not owe us anything. You have given us more than enough. We just have to appreciate you, Lord. Thank you, everlasting Father. We exalt your name forever and ever. Amen. Okay, ndị ebe anyị ngwanụ, unu nọrọ nke ọma o, unu nọrọ nke ọma. Chetakwa subscribe kwa, like kwa, share kwa o. Ngwana aga m ahụ unu n'izu ụka ọzọ. O nwekwara ihe ị chetara ị chọrọ idenye n'ebe kọmentị, biko denyere m ya. Ngwana unu nọrọ nke ọma. Ka emesịa.